ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na chiamanụ nke ndị Onitsha main market na resign gokwanụ wee sị na ya ma mbụzikwa chiamanụ nke ndị Onitsha main market onye nke enyere afịa wee dịka Chijioke Okpalaugo na resign go ịbụ chiamanụ nke ndị Onitsha main market dị na Anambra steeti. Ọ gịnị na-ese? Bịakwanụ ka nke ọrụ unu ife nnụrụ anọkwa m ebe ọ nọ wee mee. Unu mana sinsi achara nwa Mgbafọ ji wee sị na sị kpọpụ Onitsha main market na ya bụ nwoke Edukọbịa nuchapụ obere isi mbọsị achara nwa Mgbafọ si onye ọbụla kpọpe afịa ya sọsị ya bụ onye akpọpeghị chọpụ na Anambra steeti mana ife dịka Relief Market ebe ndị ọzọ fa akpọpecha chọpụ fa nke bụzi na ọnya bụ ife ebupụtara Chijioke Okpalaugo n'ihu akwụkwọ onye ọbụla wee marụ na ọnya nwa bụ chiamanụ nke ndị Onitsha main market o subirigokwanụ. Bịakwanụ na ife kpatara nwoke ji wee sị na ya ma mbụzikwa chiamanụ nke ndị Onitsha main market bụ na-enwelu ndị na-akpọ ya n'ekwentị wee sị ya na fa ya egbue na fa ya agbagbue na fa ama ebe obi kpọrọ ya ebe nwunye ya na-anọ wee na-eme bizines gwa ya skuulu ụmụ ya na-eje akwụkwọ gbu ya kolo moto ọ na-anya nya na-akpọ ya nnọọ na fa ya egbue meye nke nwa nke bụzi na-abịazi n'ihu White House nke dị na Onitsha main market ọdụ ka ebe ahụ bụ ebe ọ na-anọbụkwa n'ọfisi ya wee si na-ebuje mgbadamgba akpati ozu wee bịa dọbara ya n'ihu White House ebe ọ na-anọkwanụ wee na-afụ maka ya bụ chiamanụ ọ na-alụ maka ya. Egwu wee ba nwoke mmadụ ahụ okwu na oisi nụ na-aya egbu ya kwụrụ na mmadụ nụ na-aya egbu ya orikwa mba ọsọ. Nwoke wee si ife nwee rugwe nke etu a na aka o ji wee jide nwa ọkụkọ nwa uriom ọkụkọ bụrụkwa ya oshi na ya ahagokwa na bido tata gaba na ya bụ ọzịkwa chiamanụ nke ndị Onitsha main market na ya resign gokwanụ. Hei ebe ife nwa rugoro ọkwọ ka unu wee na-afụ unu makwa na nwoke a na onweghị onye mana ọnya nwa bụ chiamanụ ndị Onitsha main market n'osi nsi anụ nwa o ji wee gbachi Onitsha main market chara nwa Mgbafọ wee tibezi iwu wee na-aba n'elu na-aba n'ala nke bụ na-akpọzi fa nzukọ wee sịfa na ya etikpọ main market ka ọ ka alụgharịa ya. Nwoke sịsị lụgharịa chara nwa Mgbafọ je makicha ụfọdụ bildin si na ya etikpọ ya ka e wee lụgharịa ya dozigharịa ya. Jụanụ m ife nwoke mmadụ mere dị njọ. Chara nwa Mgbafọ wee sị ya na ọ bụrụ na o mepeghị Onitsha main market mbọsị Mọnde anụnwa bụkwanụ 2nd of February 2026 unu mana ife chara nwa Mgbafọ pụrụ ime nwoke mmadụ nwoke mmadụ na-achị Anambra steeti ọha ife gọvanọ gwara ya ka ọ ya eme o meghị ife gọvanọ gwara ya o chutuo ya narị ya ọchịchị ọ na-achị nye na onye ọzọ ya eme n'ife ọ gwara ya. Ife nwoke mmadụ mekwaziri gọvanọ Obe wee mepekwazie na 2nd of February alụ ka o mekwa. Ndị anụnwa na-asị ya na fa ya egbu ya ọnụ ụnụ amaghị ebe chara nwa Mgbafọ ji wee mere ọfisi ụnụ amaghị gọọmenti haus nwoke anụnwa bụ onye nyere iwu wee sị na ọ chọzi sitatuo na Anambra steeti okwoji maka ife sitatuo ma wee nupụrụ chara nwa Mgbafọ isi ụnụ amakwa n'isi anụnwa onupụrụ chara nwa Mgbafọ na ọ bụrụzie na-abịalụ na 2nd of February 2026 ọ gbapezie main market o nwere onye afọ ọkwa ya ka onye ọbụla ya akpụrụ n'ọnụ tabia ụta si ya na ọ bụrụ na o mepere ya mbọsị achara nwa Mgbafọ kwuru onye ọbụla mepecha na ife anụnwa ama ndị etu a na ọ maka na o ji emechie ya. Chara nwa Mgbafọ wee nyebezi iwu wee gbachie main market nke nwa jikwa wee gbanwa nnụnụ nne ya ji felu. Nwoke mmadụ emepegokwa shọpụ unu je na-asị ya na unu ya egbue gbuo ụmụ ya gbuo nwunye ya. Nwoke bụ onye na-achị Anambra steeti bikonu onyanwa nyere iwu onyanwa bụ gọvanọ na-achị Anambra steeti ka ọ maka na unu mazi na onyanwa bụzi chiamanụ ike na ụfọdụ amabụghị na onyanwa bụ chiamanụ unu si ebe unu na-arahụ ụra teta ka unu bịa chutuo ya ka ọka unu rigoro ka ọka unu chịba. Ndị be anyị unu mụkwara ọzọ anya ukwu na-enyekwa unu nsogbu oke amoosu na-enye unu nsogbu ekworo na anya ụfụ na-afụ unu ụfụ n'ahụ. Ndị a na-asị ife akịta anụnwa okpo ka unu je rigoro ka unu chịbazienụ onwe ife ọzọ ngwa jeenu ka unu rigoro chịba. Ndị butere akpati ozu ọrịtugbe unu ya ejezi ka unu buru ya ka unu wee nyie ọnwụ unu. Ndị amoosu ji wee merụ ngwa ọrụ unu ya gakwa ntị ka unu nụ voice note etiri ọ bụrụkwa m kọrọ na ivu na ndị tinyelu voice note na-akọwa na-ajụrụ ndị na-eche nche na White House nwa na fa kedu ndị butere nyaba akpati ozu ebe ahụ fasị na fa amahụ na fa anọkata tụọla wee buru fa nye efelụfa ajụkọ na-akụrụ ụlọ ọtụmụmgbọ tụọla wee buru fa wee lahụ. Ndị a wee buru akpati ozu jedebe. Ọ bụrụ na ife a na gọọmenti ya arụ ọrụ ọfụma fa ji ekpokọrọ ndị nche niile n'ebe ahụ were ịtarị anya nya tọkturu ndị uwe ojii kụpụfa ife na-ekwerufe egwu pịapụfa ife na-ekwerufe egwu fa ya ekwu onye butere nyaba akpati ozu dowe ebe ahụ. Nke abụọ wee bụrụ unu eminu na ndị edebeghị kamera feset CCTV ebe ahụ nwa kamera dị ebe ahụ nwe ndị bịara ịmụnye afịa ọkụ
maọbụ ndị bịa zuo oshi maọbụ ndị bịara ime ife ọjọọ dị iche iche ka a ga-esi wee malụ ndị ife ndị nche gwara unu ka unu ya ekwe ọhịa unu kwesịrị iti kamera ebe ahụ mgbe a ndị abịa mee ife a ọ bụrụ na agbanyụrụ ọkụ unu eje jide ndị nche manụ ọfanwa ma ndị bịa bute ya bụ akpati ozu ọ bụrụ na ọkụ na-enwu afụ ka fati wee buru ya wee bịa ndị nche ụlọ ama amahụ na ụlọ ọnwụ ka ụla ndụ wee buru fafa wee lahụbazi ụla ndị a wee bịa dọba akpati ozu so na ndị nche a na-akọwalụ m na ọ bụrụ na ndị bịara izu ochi na White House na fama njidefa ọ bụrụ na ndị bi ịmụnye afịa ọkụ fama mfụfa fasị na ụlọ agburu ụfa ka ezi ụgwọ ife a na-akwụ ụlọ ụla na-eburu unu alahụghị ụla ka unu alahụrụ n'ụlọ ndị achawo ka ọ n'ụlọ ndị hukọp unu bịazie ọrụ unu eje na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ igbo na-aṅụ nna ebi n'ime ọfịa unu nwughericha unu alahụghị ụla ajụa unu tinye ọtụmọmkpọ ka efere unu ka unu enweghị ọtụmọmkpọ nke unu ji eche nche akụkọ ajọkwọ njọ nna biko rituorufa ndị tiwu na gurituo na-atị na fa ya egbu fa jezie rigoro ka fachi agba nke echefọrọ ike egwukwọrọ ndị anya ukwu agwara na ihe ọsị n'eziokwu na chairman resignego na akpara na fon na-etere ya gwa ya na ama ebe ụmụ ya na-aga gwa ya ebe nwunye ya na-anọ gwa ya ebe ọ na-anọ gwa ya maka ụlọ moto ọ na gwa ya everything ya butere ya na ya pụtara n'ụtụ fa akpati ozu n'ihu White House na the man resignego na okwu obere nye na ndị a butekwara akpati ozu na ihu White House dọwa ya kwa nke a na-afụ ebe a n'abalị a enyego confirm ọ bụrụ eziokwu na a na-ajụ ndị White House ka ezi ndị dọwara na ha sị na ha ma na ha nọgidere ụra na-atọ ha ma ha biliteza na-afụ akpati ozu n'ihu White House ebe